keneo ndoma ezi agwa bụ mma nwanyi ya keneo ụmụ nwanyi adụrụ fobi bịa keneo ndoma ndị a na-ekwu maka ha nwere ihe ha na-eme ha bụ nnọọ ndị jupụtara n'afọ ọma ha na-emesịkwa ife ike bụrụ mkpụrụ obi ihe gbasatara omenala Igbo na ọdịnala Igbo. Kedu ndị a na-ekwu maka ha? Ndị Adauru Igbo Women Association International. Adauru Igbo Women Association International otu na-emesi ife ike ndị jupụtara na ya bụ ụmụ nwaanyị bụ sọ mma, ụmụ nwaanyị jere akwụkwọ, ụmụ nwaanyị nwere afọ ọma, ụmụ nwaanyị na-enye nkwado n'ebe dị iche iche mana ala anya bụ Naijiria mana mba ofesi. Onye guzobere ya bụ Dr. Chief Akwin Ibeto Ada bụ ụzọ ndị Igbo. Adaure bụ ndị na-enwere aṅụrị, ndị bụ sọ mma, ndị na-ejiri omenala na ọdịnala egwu ndị nwere ịdịkọ n'otu dịka ejiri mara na abụm ezigbo nwaanyị. Adaure Igbo Women Association UK ji ohere a wee na-akpọkọ ọhaneze ka a bịa sonye na Adaure Day 2025. o merube mmemme inwere ha aṅụrị n'ụdị pụrụ nnukwu iche kwalitekwa omenala. Ya bụ mmemme a ga-adịme na London na United Kingdom. Ọ ga-adịme ụbọchị Satọde abalị 26 n'ọnwa Julaị 2025 ebe ọ ga-adịme bụ na Chak 89 105 Bond Road, Misham CR4 3HG London. Mmemme a ga-amalite n'elekere 6 n'oguruchi. Ndị ga-abụ ndị nnukwu ọbịa pụrụ iche bụ Chief Olusegun Obasanjo GCFR, nnukwu ọbịa pụrụ iche ma bụrụ onye jibokwa onye isi ala anya bụ Nigeria. Onye ọzọ bụkwa Dr. and Dr. Mrs. Emmanuel Irono, Chairman Moti Group of Companies. Ọzọkwa bụ Senator Mbata, President General Ọhaneze ndị Igbo Worldwide na Excellency Dr. Chief Mrs. Nonye Soludo, nwunye aka na-achị Anambra Steeti. Onye isi oche nwoke na onye isi oche nwaanyị nke mmemme a bụ Dr. Bernard Obika, onye isi oche bụrụkwa patron ndị Adaure, Prince Stanley Oke Phillips William na Chief Mrs. Frances Iwanyanwu. Ndị ọbịa ndị ọzọ pụrụ iche bụ Chief Aloysius Ihezie, onye na-akwado ndị otu a n'ụdị pụrụ nnukwu iche ri ogologo oge, nakwasị ndị mayor na ndị MPs ga-esi UK ha ga na n'ụdị pụrụ nnukwu iche. Okpukpe ekele na-agara Honorable Minister for External Affairs Dame Bianca Ojukwu, Metron Adaure Igbo Women. Anyị na-ekelekwa n'ụdị pụrụ nnukwu iche ndị aka na-achị steeti niile nọ na mpaghara South East: Alex Oti nke Abia Steeti, Charles Oludo nke Anambra Steeti, Peter Mba nke Enugu Steeti, Francis Nwifuru nke Ebonyi Steeti na Hope Uzodimma Imo Steeti. A ga-anọkwa na ya bụ mmemme wee chụọ nta ego uniform ndị Adaure nakwazi egwu ndị nne na egwu ụmụ nwaanyị na-etolite etolite. A ga-akọkwa akụkọ ifo na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Onye ga-enye anyị egwu bụ Mr. T.O. Onye ga-akpa igwe okwu aka na-eme ndị mmadụ obi ụtọ bụ Mr. T. Onye ga-anọsọ n'okwu ya bụ Dr. Chief Lady Queen Ibeto ya na ndị isi ọchịchị ibe ya. Ndị na-anọchite anya Organizing Committee na-ahazi mmemme a bụ Chief Mrs. Geraldine Obi Nwagwu, Ugo Nwaanyị Chairperson Organizing Committee, Oriakụ Pamela Orabuuche, Lọlọ Mmiri Akụ Event Coordinator. Ndị isi ọchịchị gụnyere Chief Mrs. Kate Anolue Adajalumba, First Vice President former UK Mayor Elder, Chief Mrs. Chinelo Anike Mmankili Vice President, Lady Mrs. Gift Alihoro Obele na anyị alụ General Secretary, Lọlọ Pamela Orabuuche Deputy Secretary, Barrister Dr. Nneka Kazo Legal Advisor. Ndị okenye gụnyere Chief Mrs. Obi Ilo, Chief Mrs. Margaret Chinedu, Lolo Mrs. Obi Ichime Publicity Secretary. Nke abụrụ sọsọ mmemme ọba Adaure, mmemme ngosi omenala ndị Adaure eji eme ọnụ. Bịa ka isonye na mmemme a maka na akịka agaghị akọcha ya akọcha. Adaure ofu obi, ụmụ nwaanyị eji eje mba. Adaure ofu obi, ụmụ nwaanyị eji eje mba. Onye na onye kọlibie. Adaure fobi bịa kene ndị ọma fa na-edozi ezinụlọ ije nwayọ ndị ọma jonjoloko joyimo jonjoloko joyimo jonjoloko jojojojojo ije anamanu Okwansi. Now behind every successful man there is a woman. Okomelo Mana nke ndị ụmụ nwaanyị Adaure bụ
successful man and every great man. there is one Adure.